Hello, beautiful Agatha Mind family. Welcome again to another wonderful update. Thank you so dearly for always supporting. I really appreciate. If you are just coming across this wonderful family for the first time, or you are seeing my face for the first time, I still remain your one and only Agatha Progress, bringing you the news back to back. Remember, we react to all videos and your opinion is highly needed in the comment section. So carry your popcorn. Let's dive into what's happening today. Chiko Okoro iwe onye ụmụ kwa mama ụmụọlụ ọwụ na ndị leklem lo nu ESN le shele ja na ndị mmadụ ihe la akpọrọ boys leklem ESN ja na ndị mmadụ ihe le mewachi ndị mmadụ obi ogwu na-ata ndị mmadụ anaghị ahụ n'ụlọ ọpọla anyị mara ekwe shi onye biko ejula ha ESN ahụ iko se ja ndị mmadụ ihe ịkpọrọ ndị grupu gị shele ESN wale wodi ESN gị nwa wụ Chike onye gị nwa Chike Okoro onye ụmụ olibe onye ụmụọlụ ụmụ olilo olibe ụmụ okwu olibe awọ mama li olibe oru isi dị olibe Imo steeti unu leklem ga ESN je buru nwanne gị ahụ buru ya le ahịa onye kachi onye nyere gị ego mere ya kwuo nwanne gị nyere ego mere ya kwuo obodo oyibo unu emere ya fake okwu ije jiri ndị otu ndị oshi ndị otu bushiri ya buru ha pụọ je kidnap nwanne gị kemgbe Chineke anaghị gị na agalaka anyị nwa ndị original ESN the youth of our mama anyị nweta gị na lee ihe ile onwe gị ile sụgharị oshi eklem ESN fake ESN n'ụbọchị taa anyị le video gị echi ọzọ ị ga-atara anyị dị ihe anyị na-enye gị grace biko maka iwe onye ụmụ okwu awọ mama onye ụmụọlụ Chiko gị nwa Chike Okoro anyị na-enye gị grace ma gị ma ndị otu gị anyị na-enye second chance mana echi ọzọ ụdị ihe a repeat ahụrụ onwe ya n'obodo a isi unu ga-atọgbọrọla nkwọ no matter family ọbụla isi unu ga-atọgbọrọla nkwọ enu ihe mekwu isi unu ga-atọgbọrọla nkwọ ada na ime confession ị gaghị emezi ọzọ oya confess my first time mo is involved no mo nda so ihe gbasara ihe aga m metigbu aka ọzọ kwuo ihe gbasara ihe aga m eme ọzọ gịnị ka ị mere aga m gịnị ka ị mere ihe ahụ agadi ma ọkwa mmadụ eje eme mmadụ arrest ọzọ as onye as ESN ma as fake ESN say it by might agakwa m akpọ mmadụ ọzọ as fake ESN je eme mmadụ arrest from today like get clear like how the ESN we fake like how the ihe gị wu fake one awụzikwa m ESN ihe wu fake one ihe wu fake one dị na ndị otu gị ele ndị ọrọje ya asị klem ga ESN happy ka biko lee anya from today ma gị ma ndị otu gị ahụ anyị na-enye unu last warning gị ma wee ji m evidence anyị nụchiela ntị ọzọ ma ọ wụ n'ala ntị ma mmadụ akọtara anyị kwee nkwado isi gị ga-ebe atọgbọrọla nkwọ ma gị ma ndị otu gị kwụsị okwu ike ma amaghị mma la isi ọzọ n'ụlọ tara ya isi unu ga-adapụla nkwọ isi unu ga-adapụla nkwọ isi ga-adapụla nkwọ na a ga-agba gị ọkụ na nkwọ na nnọọ ka isiri kwuo ya dị aha Chukwu oke abịa ma ise iwe olibe aha gị ngịrị Chike onye elesa dị ụlọ okwe ụmụọlụ elesa ọnụ gị Chike Okoro iwe onye ụmụ okwu awọ mama ụmụọlụ ọwụ na ndị leklem lo nu ESN le shele ja na ndị mmadụ ihe la akpọrọ boys leklem ESN ja na ndị mmadụ ihe le mewachi ndị mmadụ obi ogwu na-ata ndị mmadụ anaghị ahụ n'ụlọ ọpọla anyị mara ekwe shi onye biko ejula ha ESN ahụ iko se ja ndị mmadụ ihe ịkpọrọ ndị grupu gị shele ESN wale wodi ESN gị nwa wụ Chike onye gị nwa Chike Okoro onye ụmụ olibe onye ụmụọlụ ụmụ olilo olibe ụmụ okwu olibe awọ mama li olibe oru isi dị olibe Imo steeti unu leklem ga ESN je buru nwanne gị ahụ buru ya le ahịa onye kachi
onye nyere gị ego mere ya kwuo, nwanne gị nyere ego mere ya kwuo obodo oyibo, unu emere ya fake, mere ya fake, okwu okwu ije jiri ndị otu gị, ndị oshi ndị otu gị bushiri ya, buru ha pụọ, je kidnap nwanne gị kemgbe. Chineke anaghị gị na agalaka anyị nwa bụ ndị original ESN, the youth of our mama, anyị nweta gị na lee ihe ile mee onwe gị, ilezugharị oshi eklem ESN, fake ESN. N'ụbọchị taa anyị le vidio gị echi ọzọ ị ga-atara ya ụdị ihe anyị na-enye gị grace, biko maka iwe onye ụmụokwu awọ mma onye ụmụọlụ chiko gị nwa chiko okoro, anyị na-enye gị grace ma gị ma ndị otu gị, anyị na-enye second chance. Mana echi ọzọ ụdị ihe a repit ahụrụ onwe ya n'obodo a, isi unu ga-atọgbọrọla mkpọ, no matter family ọbụla isi unu ga-atọgbọrọla mkpọ. Enu ihe mekwu, isi unu ga-atọgbọrọla mkpọ. Ada na-eme ka ime confession ị gaghị emezi ọzọ. Oya, confess. Yeah, my first time more is involved in Umwenda. So in your Basarania, I got me to be a cause. Who? In your Basarania, I got me a cause. Give me Kimmer. I got me a Kimmer. I got my mother, remember the arrest. I saw you. As ESN, as fake ESN. Say it by might. I got more mothers as fake ESN. Remember the rest. From today, like get clear, like I would do ESN. We're fake, like I would like you fake one. I was going to be ESN. The who fake one. Yeah, you fake one. They like window to give. Elinde orojenya asi claim ga ESN. Happy, one happy can become happy. Lanya, from today, my man do to I let you know last warning. Give me away Jim evidence. I knew Chela Tozo, Mawona Atlante, Mamara Cotran. When Kadishini got at the Brolanco, my man do to me. Pusho quick, come on, Mamma and Dotu. like shows no try. The shows I try. You should get up Lampo. You shall have an uncle. You should get up Lampo. You shall have an uncle. You should get up Lampo. I got one Colampo. Like not Kish Require. I'm not a shiko. That's cook Cabama. I spoke up. You say, You see, this is the problem that we are having right now. How wish they did not catch this one red-handed. He will spread the news and said he is Eastern Security Network. He is working for this, he is working for that. Eastern Security Network, they are the ones paying him. Mazina Dekanu is the sponsor. This, they are the sponsor. IPOB, they are violent people. They destroy a prison yard. They do a lot of things. They are the ones that cause commotion in the community. You see, these are the names that were given to IPOB. If anything happened in the southeastern part of Nigeria, they will say, oh, it's Eastern Security Network. But today, what is the result we are hearing? What are the results we are not hearing? Don't you see that this thing, they are all flaming up everything they have been saying? In fact, a lot of people in the country or a lot of people all over the world, they know that these are the handwork of the Nigerian government. There is no two ways about it. This is what they know how to do, and they are doing it very well. But a time is coming whereby all these things will later be story. That they will sit themselves down and understand that what they are doing is wrong, and the step they are taking is the wrong step so far. You see, so this one now has been caught. This is the way they cause commotion everywhere. All right, my wonderful family, please do want to drop your opinion in the comment section. I still remain your one and only Agatha Progress, bringing it to you live and direct. If you haven't subscribed, please subscribe and join this family. See you when I see you. From me to you, I say bye.